egwu ọrịnaeze mmigbo abịa mụ ka m si abịa ọkwa tụrụ nso ogidi anamụ owu nwa ejeje obodo maka na egwu a ka anyị ji enye nwoke obi ọcha na ka anyị ji enye nwaanyị obi ọcha anyị si nwoke na nwaanyị agbalị egwu a na egwu a bụ egwu obi ọcha egwu a bụ egwu udo egwu a bụ egwu ọganiru isi nwoke na nwaanyị maka na ibe na mmeke ji egwu ya ọ bụ egwu ejimala m ịgba ijes iba ibas ije iba ibas ije iba ijes iba ijes iba ije ibas ije n'ezamu igbo bi omu na-eti egwu n'egwu omu na-eti egwu igiliga omu na-agụ egwu bio ibe na-agwa ọra n'eze n'ezamu igbo bi omu na-eti egwu abala ka mụ dibie abala na abala na gbara abala ka mụ n'iru ya bụ ekpeludo adị m agwara n'eze mmụ igbo okwu ife ọbụ na mmadụ na-eme na-egbo iji dobi onye na-enwere ego ya enwe ego onye na-enwere ego ya enwe ego bio mgbe onye na-enwere ego ya akpata ego ọ bụrụ na-azụ ọbịa iji n'obi onye na-enwere ego ya akpata ego ọ bụrụ na alụ ọrụ aka gị ji n'obi mmanwụ gị ji n'obi onye na-enwere ego ya akpata ego ọ bụrụ na alụ ọrụ agwọ na-elu uwe ewe mana nne m ego kere ka bịa nwanne m gị ji n'obi onye na-enwere ego ya akpata ego n'ụwa ọ bụrụ na alụ ọrụ aza n'elu uwe ewu anya bụ ego ekere ka bịa n'ụwa ọlụ m nke ji n'obi gị ego na-abịa na-enwere ego ya kpata ego n'ụwa ọ dị na-ekpele mgbuo n'ụwa tuwo ọ bụrụ na-egwu ntụ ọlụ m nke ji n'obi na-enwere ego ya enwe ego igbo na onye na-enwere ego ya akpata ego mmanwụ n'ebe ọ mụrụ na mmanwụ mụ na-agụ egwu ibe ọmụ na mmadụ na-emene n'ụwa na-abụ ego ekere ụka bịa ọlụ m nke jide obi dị onye na-enwere ego ya enwe ego n'ụwa ya bụ iwe na-ebuchi mwo n'ụwa gọmeli mwo ọbẹ̀lì mú ìbò nílé yẹ́bù ọbẹ̀lì lùjí mú ọ́ wọ́yẹ̀ mẹ́lì wẹ́nẹ̀ wẹ́rẹ́ wọ́yẹ̀ wẹ́gò ọmọ náà wẹ́gò àkù ìlànà gbogbo dẹ́gò wẹ́nẹ̀ wẹ́rẹ́ wọ́yẹ̀ wẹ́gò wẹ́nẹ̀ wẹ́rẹ́ wọ́yẹ̀ wẹ́gò tuwo wẹ́nẹ̀ wẹ́rẹ́ wọ́yẹ̀ àpàtẹ́gò onye na-enwere ego ya ekwe ego anyị nọ mmadụ oge ji ibi egwu obodo kwulonu mmadụ oge ji ibi egwu obodo kwulonu ọ bụ ọka lụsie aja n'ugwu ugwu ọkala ahụ aja n'odogwe
ugwu ọkala afọ odogwu eze na ugwu ọkala afọ alụsị ewelu ka odogwu ego akọdị bụ ọka mmanwụ ọlọgwọ dị oke osisi alụsị ewelu ugo ọgwadani ịgbarịa nwa ọkala afọ wasị m mmoja agwa na mbara Paraneze mgbe Igbo onye ọ bụ na-ji n'obi mmadụ eji n'ego wee zuori mmadụ eji n'ego wee gbu mmadụ onye ọ bụ na tinye na-emele n'ele nwere ego ya enwe ego aja na ugwu ọkala ahụ masị m nwoji agwa na mbara onye na-nwere ego ya enwe ego igiliga mmadụ kere ire obodo ewe eze na ugwu ọkala ahụ ogbu eji eji obodo anya nnekwu mmadụ bụ nnekwu alụsị ọkwọda na ịgbarịa m niile ịgbarịa m ọkala ahụ ọkwọda na ime ekele iyo ọkwọda na ime ekele iyi mmanwụ egwu oke mkpụrụ okwu ka dike ji eli egbe ọkwọda na ibu nnewu ka mmanwụ ọwa n'oke mkpụrụ okwu ya ka dike ji eli egbe bụ mmanwụ mgbọrọgwụ ọjị oke osisi ike osisi mgbọrọgwụ ọjị oke osisi ike osisi mmanwụ ọkwọda na idike bịa nuo igilige nwa mgbọkwara gbu egwu mmanwụ gbuo obodo eze bio adaeze kwụrụ olu gbuo bibio mgbo adọpụta obodo dike ajọ mmanwụ eze na mụ nọ n'ọgbọ ọkwada na ibia n'obio igilige egwu ọbịegbu mmiri obio gbuo obodo eze mmanwụ aja na ugwu agala egwu mmanwụ mụ na-egwu egwu na-enwere ego ya enwere ego na-enwere ego ya egwu ego na-egwu ewe n'ihe obodo eze n'ugwu ọkala ahụ ọkwada n'ugwu ọkala ahụ niile eze jeni odogwu mmanwụ na-egwu egwu ọkwada n'ime eke na-eyi nwanweli igbo bụ mmanwụ na-egwu egwu maka na ọba bi ezi obodo na egwu nye kanga zenya wuli kanga from town agaba na gbara m nọ gị n'aka eze je n'ugwu oyi n'egwu mmadụ ndegwu alụsị wọsị mụ jejera n'eze egwu na-enwere ego ya enwe egwu na-enwere ego ya mata ego na-enwere ego ya enwe ego eze je n'ugwu mmanwụ na-egwu egwu oke igbo bụ ndegwu alụsị egwu mmadụ ndegwu alụsị nwada nne nwanne m bio mmadụ oge yiri obodo eze aja n'odogwu aja n'ugwe ọkwọda na ịna m uke n'eli wọsị m ukene ezila ụlọ ya ya bụ ezi nwunye ya bụ chiwa amaka ilemere m jele nwara m uke n'eli chiamaka mmeke nneyi mmalụ na nwanyị chalugo nwanyị abịabe nwunye maja n'ugwe oliegwu ọja na mụ ụgbọle o mmalụ na nwanyị aja nwanyị abịa nuo nana na mụ uke n'eli aja n'ugwe mmanwụla bụ mmanwụ egwe denye obodo
esi dọgbalịa ịfọ anyị na mụ keneli uche bụ dike anyị bi obodo ịfọ anyị bịa rue na-apụ dọgbalịa akọdi na mụ keneli ya igiliga aja ndị odogwu aja n'ugwu mmadụ keri obodo ọka nwoke ala akwụ ekwe mmọnwụ eze ọgbọgbo ọbara tụrụ gbọbara aja n'ugwu mekeruru mmanwụ gesi mụ kana gesi adịa chinanya nwa ilemana mụ ada akọdi bịa akọdi na mụ keneli akọdi na mụ keneli yo alụsị enwelugo bịanwe ndị biri obodo n'onye nwere ego ya akpata ego mmụọ igiligo aja n'odogwu ego aja dịbara m niile aja n'ugwu gesi mụ kana ezinna amata si na mụ gbale ya ile mana mụ meke na-eyi yesi na mụ keneli atịkpọkala kwụ odogwu agbọmụla kodi odogwu atịkpọkala kwụ ezi na ọrọwụ buliona ọhịa zara mụ keneli egwu akodi si mụ kere ezi nna ya ọ nwụrụ ala egwu n'ike mana nna ya ana m agwazi ya si ajide obi maka na ọ bụ nwa ya kwanye mụle ya atịmọkala ahụ mmanwụ ezi na mgbe obi aja n'ugwu aja ndị ọkala ahụ eze mkpọrọgwụ dike sedi biri obodo aja n'ugwu mmeke na-eyi esi mụ kenezi nneyi chineli na-emere m chineli na-emere m nwanyị mwere ya bụ agbamụla kodi eze anyị na mụ keneli ya ọ si mụ kenezi nne ya chineli oyile mere m agbamụla ọmụmụ odogwu onye nna na mụ gbale ya nwanyị mwere akọdi gbọmọ ebe mama kọwa dị mgbe egwebio mgbe onye na-enwere ego ya enwe ego onye na-enwere ego ya enwe ego nwanyo asani gesi mụ kana adịmọnya mbe jas ile mana mbe onye nna na mụ kenelie adịmọnya mma tas ile mana mụ onye ji bi obodo best and last bus stop mmadụ oke ji bi obodo adịmọnya mma ọ nwere nzanị na-esi mụ kelu azanị na mụ kenelie igiliga mmadụ oke ji bịaruo onye na-enwere ego ya ekwe ego ọ dị na-ekpele nwa obi ọ dị na-ekpele nwa obi tuwo olise bịaruo ọrụ na mụ gwele ya aja dị ọkara ahụ ọkalụsi onwele igbo bụ mmanwụ anyị ji ekele zanna jas lemara mụ igwe italian odogwu ego sana na mụ kenelia igwe italian onye na na mụ keneli ọnwa na zan eze ndị ọkala akwụ desi mụ kelu n'ogbule egwu bio eze anyị n'ogbo odogwu eze anyị n'ọgbụ mmanwụ
kene mmadụ oge dị ije obodo anyị jee kene oke mmiri ya bụ onye modu odu ịgbari amụ odu na mụ kenelia oke mmiri bụ niile odu ịgbari amụ mmadụ oge dị ije obodo eze aja desi mụ kelu akọdi desi mụ kelu eze anyị na mụ kenelia eze aja anyị gbara mụ niile akọdi mgbọrọgwụ ọjị oke osisi legwu mmadụ legwu alụsị ọkala ahụ niile mmadụ oge dị isi eze obodo akọdi gesi mụ kene ịgbaghị chukwu ya bụ chukwu obi onye jibiri obodo adara mụ kenelia eze dibe nwanne na mụ gbalịa aka ji mgbọrọgwụ ibite dubu die dibiri obodo eze ajani na-esi mụ kelu n'odogwu ka nwa kala ahụ eze ajani gbara m niile ọ sị m kene yi aka ji ọkwọ ibite dubu odogwu onye na mụ keneli eze ajani nwoke ala ahụ mmanwụ obi arọ obi mmanwụ na-egwu egwu ojuo eze anyị nwanne obi eze ajani egwu obi eze ajani mmadụ aka ahụla egwu ihele mmadụ aka ahụla egwu ihele dike eze anyị nwanne obi eze ajani bụ mmanwụ ka mmanwụ nwere ego ya egwu ego ajani nwere ego ya egwu ego ajani nwere ego ya egwu ego juwo ajani nwewere ogwu mmanwụ egwe akwọdi odu oke dị obodo mmanwụ akwọdi igwe maka na anyị ji mere nwa ahụ ma mmelụ ọrụ ezi atụ akwọdi igwe ịkọlọbịa dị ahụ iwe mere ka anyị ji ekwu ya eze anyị ọkọlọbịa ịkọlọbịa gbara m niile ụmụ onye ji obodo ngasi mụ ka na mazi bezi na chi mazi bezi na chi ego onye ọma bụ yoyo onye ọma injinia mazi gwagwa ebe mmemme mazi bezi na chi ego yoyo ọnwa na eze ajani nasi mụ kere unu mmanwụ ukwu n'ije obodo n'onye nwere ego ya egwu ego mmanwụ igiliga mmadụ oge ji ije obodo egwu anyị ji ekene ọmụ ụzọchu wow ezeka igwe niile ọmụ ụzọchu mee kene iwu egwu odogwe ezeka igbo na mụ keneli eze ajani nwere mgbakala kwụ egwu jasi mụ kenu onye na mụ keneli igiligo arọ na mụ nọ na mmanwụ onye nwere ego ya ekwu ego odogwu na bechin pas onye obodo eze ajani jasi mụ kenu aja ndị ọkala ahụ niile mmanwụ eze anyị odogwu ego igiligo arụobi na abụ mmanwụ anyị ji ekele onye ọma Fraịde anyị abụ onye
ma mmekene yi nwoke nwanyị Lagos steeti ndị malakụ na nwa ọnwa ni businessman aka onye eliwe onye nwere ego ya akpata ego Friday nwanne m dogbuo onye ya akpata ego eze anyị na-esi m kene yo mgbe onye nwere ego ya enwe ego mmanwụ ndị egwu egwu dị iri obodo ọ dị n'ekpere gboo nna bụrụ igbo niile Nathaniel bịa edozi ụlọ odogwu ego Nathaniel edozi ụlọ enegwu ọchala odogwu ọkala ọgwụ niile Nathaniel odogwu mmadụ kere ije obodo enegwu ọchala oke nwere ịgbarịa mmadụ oke dị ije obodo ewe igiligo ogwu igiligo dị ndị obodo ọgwa na eze anyị ọkala ahụ eze aja na-agbarịa m na-esi m kenu ewe igbo na onye na-enwere ego ya mmadụ oke dị iche eze egwu anyị na-eji obodo anyị ji ekene onye ọma Linus eze ji ọka nwa ọkala ahụ Linus odogwu Jalingo businessman onye nana m keleli onye ọma Linus eze ajani ọkala ahụ ego nyasị m kelu n'uwe mbuli egwu yo igiligo deri bili obodo egwu mmanwụ anyị je kene Chinedu oliego na ugego ọka nwa ọkala ahụ ọmọbụ Chinedu oliego na ugego egwe ke nwa ọkala ahụ egwe bio ezani nwanne m esi m kelu bio wejuwo arụbute ewe mmanwụ mmadụ oge dị iche eze egwu na-eji obodo anyị ji ekene n'oge ọnụ ọra ala dịgara ụba n'ọgalala m gerelie ala dịgara ụba n'oge lodogwuo eze dị ọkala ahụ niile gbuo obodo gwu elọfọnake eze dị gwaba ego ya emela obodo chiema ego eze na nwa ya ka eji atajili gị anya ọgala maka dogulu na alịlụ n'elu mmanwụ zani na mugelelie ya gwaba ego ya emela egwu eze dị gwaba ego ya emela egwu iwe na-agwazi eze ahụ ama na itizi egwu amazi mechini ka ọ bụrụ ọkada onye na mụ gwara gị ya oji mechini ama ọgụ oji moto ama ọgọ idu mmanwụ eze ahụ ọkara ahụ niile omume obodo gwere gbọ n'aka erezi igbo bụ ngọ onye mmadụ onye okolo nnoide Atoni Makeru mmanwụ Atoni okolo the world rumble amato ina mu kelelia yes agent odobodo koya na mu kelelio Anthony Belwe kwabala kuna nwa as agent Mariam o yes mukeru Wabika wabodogwo na mo iseti o wabika wale gobio
egwe onye nara m keneli obi onye nara m keneli si mpọta na bangwa niile eze tani gbari agbe dasi mụ kelu n'ugbo gbule egwu bio igiligo ndị dibiri obodo egwu igiligo Kebike jaja mmanwụ egwe ọgala jaja nwakala ahụ mmanwụ arụ okwute okwute Kebike jaja mmanwụ na-egwu egwu ego eze aja anyị gbara mụ bọsị mụ kelu n'ugbo jaja bụ mmanwụ ke nwakala ahụ egwe nọ Dogbo nasi mụ kana ajụ eji egwu ozu ọka nwara mgbo ajụ eji egwu ozu eze dịbe mmanwụ arọ na mụ kenelie maka na aja akụ egbe arịa mọkala akwụ niile nasi mụ kelu ajụ eji egwu ozu ego eze anyị bi ego eze anyị owu mmanwụ n'ọkara ahụ owu onye obodo egwu ala ọkụ n'aka egburu ọfọ gwunye n'aka ọnwa nna 5 years ka dị ibuzi ọfọ n'aka eze na mụ keneli igiliga mmadụ ka dị iche eze egwu onye nwere ego ya mfe ego chukwu ka anyị jee kene ọsọ nwere ugo bụ mmanwụ ọka nwa ọkala ahụ ọsọ nwere ugo mmanwụ ewe ọka nwa ọkala ahụ egwe nọ n'onye nwere ego ya ekwe ego azanị dasi mụ kerunu mmanwụ mbule ewie azanị nwanne m bio azanị nwanne m bio nasi mụ kana onye ọma ichele akwakala gwodogwu ichele dịka ajọ mmanwụ ichele dịka odogwu onye ọma ichele dịka bụ mmanwụ ichele ka obianuo oke nwokala ahụ odogwu ego ichele bịa mmadụ ka iche eze ọgwa na eze anyị ọkala ahụ eze aja anyị ọkala ahụ niile mụ keru mgbe ewe onye nwere ego ya enwe ego onye nwere ego ya enwe ego n'ụwa eze aja n'ugwu igburu dike eze aja n'ugwu obi akụ ọdịgo gbanwe kpekpe arọ na mụ nyi obi eze aja n'ugwu anyị na-ana ya nwago mọlọgwụ oji oke osisi anọ na mmanwago nnuo akwada dị meke na-eyi egwe akwada dị ọkala ahụ eze adịbịanuo mmadụ ka dibio arọ na mụnio wee na-enwere ego ya ekwe ego mmanwụ onye na-enwere ego ya akwada ego n'ụwa kwada dị odogwu mmadụ ka dibio obodo egwe Azani mmadụ ga-eyibe obodo nọ n'onye nwere ego ya enwe ego bio ọmụ ọkwadani nwanne m aka nwere ọgọ mere egwu onye nara m ukeneli igiligo onye zana mụ na nwanye abegbuo n'onye nwere ego ya enwe ego dogbuo onye nwere ego ya akpata ego bio onye na-enwere ego ya enwe ego n'ụwa onye na-enwere ego ya enwe ego chugbo onye na-enwere ego ya akpata ego bio onye na-enwere ego ya akpata ego